So even Akko does not consign me. Ma Apollo voice eke hit. Ebo agree with me that he's going to apologize. No ye joku yali iwe okulu online. Maka aka bali okpo mu mara biaro. Izachacha ụgba kịta. Ị na-achọkwa okwu online dobekwa ego eji eko case yo. Maka na ọwụ na ikote case, ọkachasị nke ndị Zion, ekpofutela illegal team. Oya akara njọ na amụrụ gị amụ. Ndị social media inla na-asị, go mama. Ịtụtụla agha a brand. Ịma iwe o take inye to build that brand na-atatọrị online without having evidence, without being sure. Baya apịaghị mmara kwa after. And then that in feeling again avaku. Baya kwa after. To saram this video. To sanya. Kandi na kandi online in-laws fukuo nke baya ako. Bloggers fun nke baya ako. Content creators fun nkunu ya ako. Akpo me eke hit na phone. Wesia eke hit. Ozam. Maka even the like other guy will not be humble. Onwere nsogbu. And owu me egwu ezigbo egwu di anarụ. I like him can see where do on your door, we may be ngwalia. And the matulunu voice record monia matulunu na video kunu jilion tune weno. Abo make a hit, we see a hit. Or some say ijekwe school. Or gwa mebe ogudebe. We see annam. Obu ni name controversy online mo ina war. Ina koibi de rosho ipona have anybody. Generalize it. Maka na iwe no na akọ Ebuka Obi na akpụ ya ala. Esi Abuja cheta DSS anwụrụ. Onwere iwe ikpete enye. Enwete court order ma court injunction na ya anọ na cell. Nya remand ya the case ya anọgide prison. Arọbụna agụ anọrụ na agụ ya. So the best thing you can do in my own capacity to advise you, because odele yo mma odigolu mma. Odele mma okwesigo edelege mma, is to go and apologize for that video ime. If you want to talk about okwu Ebuka Obi kwuru na program ya, address him as man of God or man of God. Because all ni ga Ebuka Obi nte fu no nwere native doctor okpola. He just said the native doctor, ndi dibia. And that single sentence call you in any court of law. Okporo ga aba. Mgba uni chọrọ ịkpọ mmadụ aba, I addition ivi na-ekwu na I the sure of what you are saying. Nwe proof, nwe evidence of what you are saying. Onye melu nji wee kpọ eke hit na phone, wee sị nna m, die kwuyali okwu a ikwu. Ikwuyali tani ịchọ ikwu ọzọ, kwuo ndị men of God or a man of God. Don't mention name. That name Ebuka Obi is a brand. And obros also single, obros also fonye we Ebuka Obi. As long as no one go a conglomerate, obros say we Ebuka Obi. When you are referring to Ebuka Obi, you are also referring to the Zion people. And the Zion, chief uta their legal team for you. Amara mo legal team no nege nwanwe. Even if we shiketa we ke when dibia ndị ọzọ na ya bịa gbalụ ọgụ, brother akapale. Okwifu ndị dibia niile, ibe a na-eme survival of the fittest. Gee ntị ka enu ọfụma. Mulugodo ụmasị na inwe problem ma na inwe kidney problem. Ka ịma ma ndị dibia ibe ya atụrụ ego. O ibe ngwala eke hit. Ibe a na-eme survival of the fittest. Iji na ibe mmadụ inwe wee ka obi, welu nke inwe na nke imenwu wee ka obi. Ị na-abịa ekwu chọ na-akụrụ gị aka na comment section. Mgbe a etiri ya alụ. Then we are seeing from your comment section, funding advice you give palu credo. We are seeing a hit. Oh, need a kata oku, more da kata contact, more negi, patana, aquayaka. Mono second hand motor and evuteli eja, atolo mamma aquayaka. Jelo batebe credo no. Kangwazia na contact. Emana onye one and a online. Number one, ni we go do evidence, the show of you. Secondly, we need a strong contact. Mwakwa ya sieke hit, bifi bia, koma kiwe credo mo, kuloku batebi kwe credo no jeje juesemo. Juese ndị na agbawo.
dress ndị mụ na ba na-emeki eme azịn ndị mụ na ba gbago war police si police asịrị ma online war si online war asịrị nkete ọkwa ifulu obu alụsị ya na-anọ nwụzide na ya mgbe advice ya wee sị ya go and resay that thing, go and apologize, go and resay that thing ise ikwu apologize to him for mentioning his name because mgbe ọ na-ekwu his own ọ kpọrọ eke hit. I have watched all the video ebe ọ kpọrọ aba ndị ebe ọ kọrọ akọ native doctor si native ọ bụrụ na ị mara iwe nwee education nwee knowledge pastor na-ekwu ndị native doctor lee ntị golo anya mee ka ọ na ịmara n'iwe a na-akọ. Ọ bụrụ na unu n'anya kịta ịfụ na-akwa ọkụ na ọ na-azị aza aka ọka ọ bịa za nwoke dị too busy na-emere onwe ya ihe na-aza ọkpụkpọ okie na-agbala egie ọnya merụ na ibu niile na-eme na-adị ka ya sị na unu a na-ada atara ya ebe ọ nọ because nwoke just mind ya onwe ya na-emere onwe ya ihe. The more you talk about him, the more you promote him. Everybody must not like you. If everybody like you, you will not fulfill your destiny. That is why you will make sure not everybody like some people should hate you. Haters also help you to promote you. Manuna amara. That is why whenever people are talking about me, that is when I make more money. That is when I see more progress around me. Controversy. Facebook and what we can one day I'm gonna create and we can credo. Talk about me. I want you to talk about me. I don't need anybody to like me. Talk about me. The only person who all explanation on man you because like me with God. It's only God, my chi. That's why we need they like him. The love of God supersede. So even a God does not consign me. Ma no voice say hit. Ebo agree with me that he's going to apologize. No ye joku yali iwoku online. Maka aka bali okpo mu mara biaro. Izachacha ụgba kịta. Ị na-achọkwa okwu online dobekwa ego eji eko case yo. Maka na ọwụ na ikote case, ọkachasị nke ndị Zion, ekpofutela illegal team. Oya akala njọ na amụrụ ga amụ. Ụmụ ajọ ọgwụ ha na-agbazikwa ya kịta. Ọ mgbe mbụ ka mmadụ na-ejiri mgbisi mmadụ agwọba ọgwụ na-eme ụmụ ya adịsịza nkịta na odo ọgwakwa ihe chọrọ wee ji afọ ya na ndị na-agwọkwa ya kama na elu kịta na mmadụ na-amụtara nwoke mụta nwaanyị na-eji mmadụ agwọ ọgwụ mmazikwa na ọ bụrụgodo ụzọ n'anya be ndị okenye mebiri ya mgbụ ọfụ ka isi na anya dị ha tupu ya nwa na-eme jọta akparịghị m Ebuka Obi my brother onweghị mgbe nji kpara Ebuka Obi. Like I told you, join on my page. Here for current video meru concerning that thing. On we video me today live. I'm in my live. Gather place. You understand? I'm in the video live. Gather place. Careful. I've already. We are sorry on social media for me to call his name. Are you getting my point now? Come on, no. I want to know I can. And I didn't call her, I didn't insult him in anywhere. I didn't insult him. And I didn't make follow ya. You understand? No, I just ban on Facebook for one guy, blogger, post ya. You understand now? So that is why you make the video. I didn't make follow ya. One I can open for a pastor Emma. Ya potakpa. For this challenge, they make a more way to hit it. But I know today, but to a munana. Now, Mr. Pastor from that place, Nabazi be a jana brupoli prayer warrior. Let bury it, better. Now, Savia. I will do that. Yota. I don't know what how to see who about native doctors. In Nanya Kita, some of our foreign Tata Bondo Kabila. In the social media in line, I say, hey, go mama, go mama, go mama, go mama. You to lava a brand. And why you taking you to build that brand and not totally online without having evidence? I appear on Maraqua after. And then that need feeling again of Apple. Via after. The more you talk about the credo, the more you talk about the credo, the more people know me. The more you talk about the credo, the more intelligent people see reasons to follow me. Because everything I talk about, everything I speak is intelligent discussion. We go create that rob na go wan rather ma aturu egwu mmadu. Iwe mma wona ma yara chota man e chota m.
ịchọta m yara ebu nwunye mụ na nwata chọwa nke ọ bụla ajọ nwa jụkwa ese ndị mụ na ba gbago ụwọ ka ị malụ ka arụ dịba maka na ọnwụ na mpụta bụrụ mata n'isi anụ m afọ ishie ọrụ onye ya echenji nwu my mind. So ndị na-akụrụ gị aka ma ndị na-advise na obele ego ịkpata ifili na ị nwere ego gị jee kpụrụ igwe kredo maka na ọ kpọrọ aba gbada area command Ọka ma ọ wee gbagote area command Asaba ebi m Asaba ịkpọọ m ebe ọwụ na ịkpọọ m mgbada ma ọ na area command Ọka ma ọ na area command Asaba mma azaghị mana ọ bụrụ ịkpọ m akpọwa isi na ịkpọchakwa m mbata die ihe ebu nkwe ihe akwụdo nkwe